The worst thing that is happening now is that the set of elders we have now, respectfully, are not helping matter. Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite, I'm an ancient high priest. Ihe ọzọ ị na-edikwa ịma about me bụ I'm an ancient high priest, bụrụ onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Ihe ọzọkwa dịkwa mkpa ị kwesịrị ịma gbasara m ka m wee react ya n'ihe kpatara nji wee call ya attention. Inezi anya ịfụ na mkpa okwu ndị nze na ọzọ chizuru echizu. Dịka esi kwa mbụ, my name bụ Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite. Onya my popular name. Abụ m the PG ndị nze na ọzọ Oraifite. Yes. O nwere ihe nji wee bịa taa bụ ka m react ya to ihe Maazi Dibia kwuru. Etu o si gbasa mbụ n'okwuru okwu wee mention titled men ndị chiri ọzọ in Igbo cosmology. O mention ndị nze na ọzọ. Yes. Echere m ọzọ Eze-Ana. Chizuo ọzọ echizuo. Ihe chọrọ ka nkọwa bụ na ka m wee react ya to the calling. Ndị Igbo na-atụ isi na anara ofu onye oru azụ n'oru niile ka a nara azụ. Mmeji Igbo wee kọwa nke ọfụma ka onye ọbụla wee ghọta, because the okwu ọtụrụ olubo bụ ndị anyị bụ ndị Igbo ka ọ gbasakarịrị bịa bụkwa ndị chiri ọzọ. Now let me use Igbo for onye ọbụla wee ghọta ọfụma. Nke mbugoro bụ ọtụtụ ndị mmadụ nke ụdị Maazi Dibia, which I have so much respect for, maka mbọ ọ na-agba ịfụ na revive Igbo spirituality. For me, that's one of the person believe na revival of Igbo spirituality. Not very, very important. We make many videos, teachings over the years. Now, ihe chọrọ ka ntụrụ Maazi Dibia na nke a bụ na many years ago ka ebidoburu gbaba ihe nji okwu ya bụ na ya nwe na onwe ya na-ekwu why ndị custodians of cultures and traditions are not saying anything n'ihe na-eme. Mana achọ ka nlụta Maazi Dibia. When this issue of not recognizing the cultural stance or value of the ndị nze na ọzọ otego obido na this administration, ihe mere n'ụbụ na systematically the system of government are in a practice in this part of the world. But don't forget na Donald Trump, Trump, kọwalụ obodo a dịka a country of particular concern. Yes, many things na happen na by in one due process. Anyị nwabụ ndị be anyị ji aka anyị napụ onwe anyị ha ijide ebube, thinking na anyị na-eme ka ebegide some certain individuals na etu esi wee structure ala Igbo. Ndị nze na ọzọ bụ ndị ṅụrụ iyi saile
na ha ga-protect the cultural values in our society. But when foreign governance under civilization, the first thing happened will dismantle the cultural authorities, and thereby downplaying the role of culture and value in our society. They did this systematically. How did they succeed? From the time immemorial, Igbo culture is built on the leadership of the Eze-Ana the obis of our various communities. But during the time of Ogbuefi Ezeana, he now mandated every town in Anambra State to have Igwe. Originally, ihe nwelu na Igbo bụ cultural system of governance nke na-headed by the Obi. So many towns before the time of Ogbuefi Ezeana, the then governor, enwere Igwe. Ihe obodo ọbụla nwere system of governance built around the Obi and the Eze-Ana. That time, the Eze-Ana are the custodians. Ndị na-enyere Obi aka wee na-dispense justice n'obodo dị iche iche. But in order to take that away, to weaken the traditional institutions, Ogbuefi Ezeana came with a law and mandate for every town to have Igwe. That is where government came in. When they mandated every town, the formal process of erecting Obi has process. They mandated every town to have Igwe. By virtue of having that Igwe, government began to put interest in who will become Igwe in various towns. We did not talk, and we, the general public, we did not talk and do what is expected. And we allow that one to stand. Then, government have succeeded in establishing that Igwe will now overrule the custodians of Igbo governance via the Indians and also the obese. Onya ka eji agwa gị mgbe ị na-adọrọ the popular word say Igbo enwe eze. Ọ mgbe Obi na ndị Eze-Ana na-achị. So mgbe ahụ abịazi to introduce that Igwe ship. Politically, the government, because so is a system that was created by government. The government hijacked it. O tere aka, ọ bụrụzie political class na nominate onye bụ Igwe via na-asị na ga-enye gị staff of office. Ana m achọ ịkọwala nke ịghọta ebe mmiri si gbalụọ. Ebidozie gụbazie ndị Igwe na Igwe unu mere elect n'obodo unu n'usoro unu si elect. Na ọ bụrụ na gọvanọ maọbụ ndị political class enyere ya the certificate as the Igwe, then na-enye the stipends or whatever a na-enye ha, na-ebinye ha moto. The Igwe dị etu a is null and void. Gọọmenti recognize ya. Anyị gbakwa nkịtị. From that, emezie nọ gọọmenti etu ọ dị kịta n'ọzi enwere ike onwe obodo onye wụ the perfect person ga-abụ ọnọdụ n'oche as Igwe. Or carry the obese, the cultural institutions like in this and also along. It will full udo to nobody. It will maintain all the cultural values
But do you know what happened? Now, when the people and Igwe nowadays doesn't even, some of them are under the constitutional right or value of the town how they rule. Ị ga-afụ onye n'obodo oyibo akpọ ya chibe ya igwe o chiri ọzọ, o nwere ihe o chiri, ọmọrọdụ ga ndị obodo ha. In fact, mmụọ nọ n'obodo na traditional rights a na-eme n'obodo ọmarọ, mana maka ihe na o nwere Abraham dịka nna ya, enwe political maneuvers, enye certificate, nye staff of office, obezi orurube. And because no ọkpara na anakpa na ọfọ, ọgbagotara to that Igweship through the ranks. So more respect for the traditional institutions of recognizing the Obis and even the Eze-Ana. Some of the ndị Igwe na-agba gị amụrụ na Eze-Ana na-eme exist. Ụfọdụ n'ime ha echiri ụgwọ ọzọ. Ịghọtara ya? So ụfọdụ ndị Igwe abatazie wee suppress ya traditional institutions like the Obis, the elders, ndị okenye. Maka na Igbo culture respect the leadership of okenye. Forget irrespect the elders in the communities. Now they recognize the Ndakaji force of various deities. So if we say name was the Igbo Igbo, I got even the culture of Udonachi. Ufodo Nachi, not Obodo Igbo Nachi by prosy. By so doing, the traditional institution they want to say, Efonia, Anagakwa, though some towns can maintain a little bit of the cultural value of selecting the Igweship, but some towns are bastardized go to their process, or this is purely political. You know, now, in order for the government of the day, the political class to hijack the total affairs of Obodo, including the cultural rights of each town, it may introduce PG. That PG is totally political appointment. So you know that no one some PGs now have instead of Hanwa, a local with the Igwe, the Obis, and the Eze-Ana, they subdue almost everybody. Haven't you heard? Name what of the PG hand Igwe hand about war in Ubere. So for the fact that now those PGs look at that government appointments with too much powers. Ụfọdụ obodo ije ụfọdụ obodo Igwe adịrọzi relevant ihe onye nọ n'ọcha ọkwa na-achị ihe niile na-eme n'obodo, including the constitutional cultural rights abrogated the PGs of various towns. So ụfọdụ Igwe nwere ozi could say, and instead of some PGs to carry the Obis, the Eze-Ana along, some of the PGs are not interested in this traditional thing because most of them non-oka. Most of the mother non-oka. Man actually pay attention to the tradition. Can not check how the process able to water down the cultural value and cultural powers of this and also. So as we speak, things and also of various towns are handicaps. You know, then you could be able to go Maazi Dibia na ekwu kere ihe kpatara na ndị okenye na ndị Eze-Ana had ekwu anything. The thing about the powers of the Eze-Ana has been watered down. So in scheme of things, and what was in this Eze-Ana had happened ha tụalụ dịka nna ma ọ bụ ndị dị experience n'ihe gbasara culture and traditions which they swore to uphold. Now, ebe ọ bụ na bastardize go that traditional institution, weaken them badly, that their input amateurs are there okuzi ha in scheme of things. So Maazi Dibia ịghọtago ebe mmiri si ba n'opi ụgbọgụrụ. Ebe mmiri si ba n'opi ụgbọgụrụ bụ na
I can tell you now some certain things are na-eme n'obodo, like festivals, no really dị iche iche obodo dị iche iche na-eri debal from time immemorial. Some PGs adị akarịdị ndị obi na ndị chiri nze na ndị chiri ọzọ along, marry their input, marry the traditional meaning of some of these festivals, ka e wee marụ ndị a ga-eme uphold, marụ ndị legally outdated. ịghọtara ya? So for the fact that onye ahụ ji mindset of ụka bịa ọbata ome abolish everything. So ịghọtara ihe kpatara na ndị nze na ọzọ ị na-akpa afa enwewuru ike imewuzi anything, because na-ewerugo the political power suppress ya ha adịzie almost irrelevant in scheme of things n'obodo dị iche iche. However, because of the condition e nyere ha now, ebe etu esi recognize ha, ụfọdụ n'ime ha decide not to even talk. Ụfọdụ na-ekwu ekwu kpunye ọnụ ha n'ime. Ụfọdụ they are just lamenting. However, somebody like me, I normally say what is right as at when do. So here na chekwala gị bụ now the issue at hand now need the diplomatic settlement and approach. Yes, maka na agwa na-egbu egbu na eze ndụ, onye na-egbu agwọ na eze ndụ. So nwere onye ị ga-atụ ụta, ịghọtara ya? Nwere elder maọbụ onye chiri nze ichiri ọzọ, ị ga na-atụ ụta for not bringing out his neck. You understand? The ọgwụ a na-anọ kịta maọbụ ihe na-aga eruola na nchichapụ anya. So what we are in now need just political and diplomatic approach. So that is what I have to tell you in that calling of this and also ha nọsịkwa ha ya bụzi okenye ewu wee mụọ n'ọgbịrị. Geze vidio ka ịnụ abụ ihe Maazi Dibia kwuru. Daalụ. The worst thing that is happening now is that the set of elders we have now, respectfully, are not helping matter. Now, I am making this message specifically to the elders in social media. If you are of age in Igbo land, and the worst thing, if you claim to be titled according to the Igbo spiritual titling Nzenozo, and you are in this social media, my message is going to you. Now, why I'm saying this is because legally you people have nothing tangible. But the problem is that the elders, whom are supposedly elders, don't even know their duty. And that is one of the pain of being a citizen of the country called Nigeria. The Igbo elders, ndo okenye ndị Igbo, o nwere ife unu na-eme kịta, unu ya ata afụ ya, unu ya dị ndụ fụ ya n'anya na mgwala unu agwa. The Igbo elders, o nwere ihe unu na-eme kịta, ndị okenye nọ n'ala Igbo dị ndụ kịta. O nwere ife unu na-eme kịta, unu ya dị ndụ taa afụ ya. O nwere ife ndị be anyị na-asị na ọ ga-ala unu na-eku anya.